bachelors anaghị esi nri n'ụlọ. Let's just assume na nwaanyị ahụ awafuru ite rice ya nwere ike awụrụ ịdị ndị ahụ ka o shiri nri ahụ ndị agbata obi nyere ya ego ka o were shiere ha nri. But it was so wrong coming out of that gate ịbịa shie mara arị na asịsị nọdụ n'ụlọ mara arị na shop ya dị ebe ahụ. Anybody na-agafe agafe ga-efeel na shop ya ahụ ka ọ chọrọ ịkpọ. In all honesty, n'agbanyeghị na ndị uwe ojii afụtagwo na various states si onye ọbụla jebe ya na sit at home order enweghị ihe ọwụwa stand ha. Mgbe nnine mewere achọghị ime sit at home, ụfọdụ ekwe sit at home, ụfọdụ enupụ isi ịgawara onwe ha mkpa ha na-aṅa na ntị ọfụma. Ndị a na-awa ọ bụrụ na ha afọma sie rinne nri, how do we begin to consider them? Then asịsị nọrụ n'ụlọ ha feel no that day ka ha ga-eji wee zụkarịcha ihe niile dị n'ụwa. How do we begin to let them know na ndụ anụnwa ihụrụ wofu ka ekwuo ya ha mara ọkwa ya beni ha magidere ọkwa wee si na ọ ga-edu na ụbọchị Mọnde onye ọbụla mara ihe ọ ga-eme ha jiri sọsọ ofu ụbọchị ahụ sọọrụ ha kwanyere ugwu gosi iwe ha na ihe a na-emegide ha dị njọ. Ha wee na-amagide ọkwa wee si jiri ofu ụbọchị ahụ sọọrụ anyị. Ndị ụfọdụ kwuche nche ụfọdụ si na-enwe ihe na-eme na gịnị dị wee pụta.